ụmụada karịala oke oriri akpọwara ụmụada karịala onye mmadụ ya mụrụ ga-abịawakwa ihe chebewakwa mgbazi ego eji eli onye mụrụ anwụ mgbe a na-akpọchala m ala na amanama herekwela otu ala nọ n'ihu ama ndị chọọchị abịawa tụrụ kawa ka ehihie ha anyị nwee na-akpara isi juru eju ha anyị nwee na-akpa binsi juru eju onye rere n'ala were posu ụmabịa ịgba anyị onye ahụ eliela ozu na-abụ doro anya owe ụmụ agbọghọ ndị ya achọla m okwu ụmụabịa Igbo ndị nwe ụmụ agbọghọ ndị ya achọla m okwu ụmụ agbọghọ ndị ya achọla m okwu jee m hụrụ m n'ụzọ ya na-esheki ukwu agagharị ụmụabịa Igbo emiti okorobịa ahụ siri ike nwokorobịa tụọ ya ime achọwa nwa dibịa leta ime o abịa Igbo ke m na-ekwu n'ụka m ekwu ha nwa agbọghọbịa tere ime ịma hasị ili ele nwa mbọ owe ọ bụ eziokwu sa ngadi alikporo ụmụabịa Igbo kọwa m ọnụ ọ bụ eziokwu sa ngadi alikporo ha ile ma ọ bụla eje m zuru kootu mara mma sọ ga-abụ m lọta ma achọwa nwaanyị chara ihu eyirile m kootu gawa n'ama ụmụ nwaanyị akọwa m ọnụ sa mụ na kootu dị alikporo ọ bụ eziokwu sa ngadi alikporo koru ụmụabịa Igbo ndị nwe m ọ bụ eziokwu sa ngadi alikporo ha ile ma ọ bụla ezi